Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 34. Jehova wee gwa Mosis okwu, sị, Nye ụmụ Izrel iwu, sị ha, Mgbe unu onwe unu ga na-abata n'ala Kenan, nke a bụ ala nke ga-eru unu aka n'ihe nketa, bụ ala Kenan dị ka oke ala ya niile si dị. Akụkụ ndịda unu nwekwara ga-esite n'ọzara Zin n'akụkụ Edọm. Oke ala ndịda unu nwere ga-esitekwa na nsọtụ ahụ nke oke osimiri Nnu, nke chere ihu n'ihu anyanwụ. Oke ala unu nwere ga-esikwa na ndịda gbaa gburugburu ruo nrigo Akrabim, ọ ga-agabigakwa ruo Zin, ọpụpụ ya niile ga-esikwa na ndịda Kedesh Banea, ọ ga-apụkwara Heza Ada wee gabiga Azmọn. Oke ala ahụ ga-esikwa na Azmọn gbaa gburugburu ruo mmiri iyi Ijipt, ọpụpụ ya niile ga-adịrukwa oke osimiri. Oke ala ọdịda anyanwụ kwa unu ga-enwe ọbụla oke osimiri ukwu ahụ n'oke ya. Nke a ga-abụrụ unu oke ala ọdịda anyanwụ. Nke a ga-abụkwara unu oke ala ugwu. Unu ga-esi n'oke osimiri ukwu ahụ kpapụtara unu onwe unu ugwu Hoa. Unu ga-esikwa n'ugwu Hoa kpapụta ruo mbata Kemat. Ọpụpụ niile nke oke ala ahụ ga-adịrukwa Zedad. Oke ala ahụ ga-apụtaru Zifrọn, ọpụpụ ya niile ga-adịrukwa Heza-Inan. Nke a ga-abụrụ unu oke ala ugwu. Unu ga-akpapụtakwara onwe unu ka ọ bụrụ oke ala ihu anyanwụ site na Heza-Inan ruo Shefam. Oke ala ahụ ga-arịdakwa site na Shefam ruo Ribla, n'akụkụ ihu anyanwụ Ain. Oke ala ahụ ga-arịdakwa wee metụ akụkụ oke osimiri Kineret nke chere ihu n'ihu anyanwụ. Oke ala ahụ ga-arịdarukwa Jọdan, ọpụpụ ya niile ga-adịrukwa oke osimiri Nnu, nke ga-abụrụ unu ala, dịka oke ala ya niile si dị gburugburu. Mosis wee nye ụmụ Izrel iwu, sị, Nke a bụ ala ahụ nke unu ga-eketa n'ife nza, nke Jehova nyere iwu banyere ya inye ebo 9 ahụ na nkewa ebo ahụ. N'ihi na ebo ụmụ Izrel ndị Ruben dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, na ebo ụmụ niile ndị Gad dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị anarawo, nkewa ebo Manase anarawokwa ihe nketa ya ha. Ebo abụọ ahụ na nkewa ebo ahụ anarawo ihe nketa ha n'ofe Jọdan nke a, na nso Jeriko n'akụkụ ihu anyanwụ, n'ụzọ ọwụwa anyanwụ. Jehova wee gwa Mosis okwu, sị, Ndị a bụ aha ndị ikom ahụ ndị ga-eme ka unu keta ala ahụ. Elieza bụ onye nchụaja na Joshua nwa Nọn. Ọ bụkwa otu onyeisi otu onyeisi site n'ebo ọ bụla ka unu ga-ekuru ime ka e keta ala ahụ. Ndị a bụ aha ndị ikom ahụ nke ebo Juda, Keleb nwa Jefune, nke ebo ụmụ Simiọn, Shemuel nwa Amihud, nke ebo Benjamin, Elida nwa Kislon, nke ebo ụmụ Dan, otu onyeisi kwa bụ Bikri nwa Jogli, nke ụmụ Josef, nke ebo ụmụ Manase, otu onyeisi bụ Haniel nwa Ifọd, nke ebo ụmụ Ifrem, otu onyeisi kwa bụ Kemuel nwa Shiftan, nke ebo ụmụ Zebụlọn, otu onyeisi kwa bụ Elizafan nwa Panak, nke ebo ụmụ Isaka, otu onyeisi kwa bụ Paltiel nwa Azan, nke ebo ụmụ Asha, otu onyeisi kwa bụ Ahihud nwa Shelomi, Nke ebo ụmụ Naftali, otu onyeisi kwa bụ Pedahel nwa Amihud. Ndị a bụ ndị Jehova nyere iwu ime ka ụmụ Izrel keta ala n'ala Kenan.